ndị ọnụ na-elu n'okwu akpagalo ka akụnye asụsụ nakwa omenala eji mara ndị Igbo n'ime ụmụ na-eto eto iji wee napụta asụsụ anyị ka ọ ghara ịnwụ n'ahịa anyị pee. Nke a bụ okwu akpụ n'ọnụ n'oge agba nke atọ nke otu ihe mmemme a na-eme n'asụsụ Igbo akpọrọ asụsụ Igbo ga-adịgide achịkọbara site n'aka ụlọọrụ Anambra State Library Board n'Ọka. Blessing Uchendu sonyere ha wee weta akụkọ a ka abịa ihe si wee gaa. Asụsụ Igbo bụ otu n'ime asụsụ atọ a na-asụ n'ala Naịjirịa nke ka afọ na-aga ma bụrụzikwa nke ndị mmadụ anaghị asụkawazi ma na-edekwazi. N'okwu ya na ya bụ mmemme ka onye direktọ na-apụ apụ nke Anambra State Library Board bụ dọkịnta Nkechudeze kwuru na ya bụ mmemme ọbịa n'afọ bụ nke a na-eme iji wee kwalite asụsụ Igbo ya nakwa omenala Igbo ma kwukwazie mkpa ọ dị iwetiyata asụsụ Igbo dịka ọ na-adụ ndị nne na nna, ndị ndu nakwa ndị nkụzi ka ha gbaa mbọ na-akụziri ma na-akụnyekwe mkpụrụ asụsụ Igbo na ọdịnala Igbo n'ụmụ ha ya nakwa ndị ha na ha bi. Ka dọkịnta Udeze rịọrọ ndị na-ede akwụkwọ ka ha gbaa mbọ tinyesie uchu ike n'ide akwụkwọ Igbo iji wee nye aka n'ịkwalite agụmakwụkwọ na mmụta asụsụ Igbo n'ebe dị iche iche. Ka ọ na-ekwu okwu n'isiokwu mmemme nke afọ a nke bụ ndị Igbo onye aghala nwanne ya, onye okwu pụrụ iche bịaranụ bụ ọkammụta Nkechinyere Nwokoye kpọkuru maka ịkwalite omenala ndị Igbo ma kwukwazie na ịhụnanya nwanne na nwanne, ịsọpụrụ ndị okenye ya nakwa ịlụsi ọrụ ike bụ ihe ndị so n'ihe eji wee mara ndị Igbo ma rịọkwazie ka akpọchieta ihe ndị a. Ka ụwa na-enwogharị na-agbanwe, agbụrụ ọbụla na-ahazigharị omenala ha dịka ụbọchị na awamanya si kwụrụ. Omenala ndị dị njọ na-adapụ ebe ndị ọhụrụ na-abata. Omenala ndị dịgidere ka a na-akpọ ọdịnala. Emekata ọ dịgide akpọbazie ya ọdịnala. Ọtụtụ ọdịmara ọdịnala ndị na-apụta ihe n'ụdị atụmatụ okwu. Ọ bụ ya mere na ndị Igbo, ọdịnala ndị Igbo bara ụba rinne. Otu n'ime ọdịnala ndị Igbo nke anyị na-eleba anya n'ebe a n'ụbọchị taa bụ nke anyị kpọrọ onye aghala nwanne ya. Onye isi oche na ya bụ mmemme ma bụrụkwazi onye vice president nke ọhaneze ndị Igbo worldwide bụ Chief Damian Okeke Ogene kwuru na otu ndị mmadụ si eke ekike na-egosiga ebe ha si ma dụkwazia ndị mmadụ ka ha ghara ị na-eleghala ihe eji mara ndị Igbo ya nakwa ekike ndị Igbo. N'okwu ha dị iche iche ka Igwe Michael Ngene nke obodo Ndigbo ya nakwazi onye otu ya nke ụmụ awụlụ bụ Igwe Joel Egwuọnwụ nakwazi Igwe Ben Emeka nke Ụmụeri toro ndị ahụ chịkọbara ya bụ mmemme ma gbarụkwazịa iru nyegara ndị nne na nna otu ha esizi asụrụ ụmụaka ha asụsụ Igbo. Ụfọdụ ụmụaka ndị bịara ya bụ mmemme ndị gwara ndị nta akụkọ ABS okwu nke gụnyere Somtochukwu Anene ya nakwazi Chinazu Udede gosipụtara aṅụrị ha yegara ya bụ mmemme ma kwekwazịa nkwa iso na-akwalite asụsụ Igbo. A nọrọ na ya bụ mmemme wee saa asọmpi ọsụsụ na ọdịde asụsụ Igbo ya nakwazi ọtụtụ ihe ndị nlereanya ọzọ dịgasị iche iche. Site n'Ọka, abụ m Blessing Uchendu maka akụkọ ụwa ABS.